Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Ụmụnne m, ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka igwe bụ ike. Anyị nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada si di chi, ebe Ada si Chike di gbakwa ọkụ. Chike jụrụ ya, "Ada, ị sị gịnị?" Ada wee sị ya na ya si na di bụrụ ụdị a ha na ebe a anụ na ya na-asị di gbakwa ọkụ. Ihe Ada kwuru sụchiri Chike ntị. Oge ihe dị mma, ihe Ada na-akpọ Chike bụ nna ya ukwu ma ọ bụ nna Chukwuma, mana ugbu a ihe Ada na-akpọzi Chike bụ nwoke a. Chike wee kpebie n'obi ya na ya agaghị asa Ada okwu a ọ gwara ya, di gbakwa ọkụ, na oge ya ga ka ga-asa ya ka dị n'ihu. Chike wee die ihe a Ada kwuru. Ada che na di Chike nwere ike iti ya ihe ma ọ bụ sị ya na ya anaghị anụzikwa, mana ọnya ya, ihe ndị ahụ o chere, o nweghị nke ọ hụrụ n'ebe Chike nọ. Ya bụ na ọnya ya amataghị anụ ọbụla. Ka abalị 4 gasịrị, Ada wee kpọọ Chike wee sị ya na ya chọrọ ịga ịga biri na Nanka, ka ya wee hụ ndị ga na-azụtara ya ahịa nnu ọ na-azụ. Chike wee gwa ya na ọ bụrụ na Nanka kazi ebe a ha bi mma, ka ha niile kwakọrọ naba Nanka. Ada si ya na ya na ọ bụghị ha niile ga-aga, na ya chọrọ ka naanị ya gaa. Ka Ada na ka Chike na-achọ ịsapụ ọnụ ọzọ gwa ya okwu, Ada eburu na esekpụrụ n'akpa ya, chọọ ka ọ dọkpụrụ nwa ya nwaanyị na nwa ya nwoke. Ọbụna ụdị Ọbịanuju nke obere enweghị onye kwere na ha ga-eso nne ya. O wee hapụ ha na nna ha, wee gwa Chike na ya ga na-abịa kwa mgbe kwa mgbe ịbịa na-eleta ha. Ndị be anyị, ụnụ ahụlanụ, Ada na-achọ ụzọ ọ ga-esi wee pụọ, wee ga kwụnye, wee kwụnye akwa mgbochi ebe ọ ga na-anọ na-agbazi akwụna. Ọ kwara gaba Nanka, ebe ndị enyi ya chọtara ya ụlọ n'otu ụlọ elu nke ha ji ngwongwo ndị mmadụ ha bukọtasịrị, ndị gbara ọsọ ọgụ, wee dozi. Ada wee gaa ebe ahụ wee biri. Ihe ọ na-achọ n'uko elu, ọ hụna ya n'uko ala. Ebe ahụ ka Ada nọzi wee na-agbazi akwụna. Aga m akwụsị ebe a ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị ya. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Soro m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Ọ ga-adị oge ọzọ. Ndewonu, ka o mesịa.